Nmirieweilookalakwu, that native doctor ama na Anambra East akwa na Igbo enwere mmụọ a na-akpọ ma ọ na-ebu mmụọ a na-akpọ eze nwanyị Asọbali. Alụ na ọ na-agwa ndị Igbo anyị na eze nwanyị Asọbali na-enye nwa, na-enye moto, na-enye ndị mmadụ unu. Ịghọtago na ọ na-enye ndị mmadụ success. Na ya wee eze nwanyị Asọbali na-emekwu na-eje obodo oyibo bulu ego wee bata. Today onye ahụ na-agwa ndị be anyị ndị Igbo dịgọrọbụrụ ndị Igbo eze nwanyị Asọbali na-eme nta na-eme imo, ọ nọ na China, and anyị ka na-echekwa ka o gosi anyị onye na-eme similar thing or onye na-eme the same thing afọ ọ na-eme. That's the kind of message afọ ọ na-apụta online na-epreachili the gullible Igbo people aghọtara ife a na-akọ, believe na mmụọ na-solve problem. Ka o gosi anyị ofu onye China, anyị ka na-eche ofu onye China na-apụta agwa ndị China na mmụọ China na ya abịa Nigeria ma ọ ya abịa village ya bụ Igbo buru ego dị na Igbo nata China. Anyị ka na-eche live. I like him etu anụnwa all this our native doctors eme njem. I like it. Mana ihe ọ ya abụ na-enefe anya fa gagharịcha ife afọ adị m afọ ebe ha na-epostu na-agwa anyị na-ekwe similar thing afọ ọ na-eme na a na-emekwu ya n'obodo a, obodo afọ ọ nọ na ya. Eyi mana kedu afọ ya bụ Chala ọkụ o jechara China nata Nigeria aka na-agbagho ya ofu aka. Do you understand what I'm saying? Today Nmirieweilookalakwu na China ọha nya na ụmụnne anyị nọ aka na-eche nnọọ because ka ọ kpagharịa gosi anyị ebe the same ihe dịka traditional practitioners na China na-agwa ndị China na mmụọ China na-eje obodo oyibo ebunata ego. We are still waiting. I ga-apụta na preach the truth. Do you understand what I'm saying? Gị nwa aghọtara ife a na-akụkọ aka ya niile ịga ọrụ on daily basis. Etu akịta Nmirieweilookalakwu ba China, o nwere ife megide na Nmirieweilookalakwu ya apata irigharị China ka ọ lapụ like China. O nwebere onye mfụrụ ba China sị na ọ like China, ma ndị ahụ na-advocate for democracy. Ịma na China wụ police country. If you ezuzu ego correct, there is no human right there. But as far as you advocate for that human right, you better China, you go right China. The way the country is organized and the level of infrastructure there, the level of ideas in the money invest into that country, and the dream and the vision. Enough if no matter for the possible. But every year to year, Africa is discussing about spirituality. If you see snake in the dream, if you see tortoise in the dream, if you see Mabusu in the dream, if Amosu come near your house, it means this one. If you see pussycat, it means this one. Ndị mmiri will solve your problem. Ndị mmiri ga-enye gị ego. Bịa bịa na ebe nwanne ji mee nke ọzọ. The same person na-akọ akụkọ eze nwanyị Asọbali na-ebunye ndị mmadụ ego na-eji obodo oyibo anata. Eze nwanyị Asọbali have no power to ibeta Nigeria ka Nigeria bụrụ a functionable country. At least ka ụmụ ya lapụzi ije obodo oyibo je na-ekpo nsi nwa onye ọcha ma ndị ga-afọ elu obodo oyibo adị frustrated. Akwụnụ fụrụ ụmụnne anyị akụchi na Thailand mmadụ 6 ụmụ Igbo. Eze nwanyị Asọbali don't have that power to organize Anambra State, organize ya n'Igbo, organize ya Igbo ka ndị Igbo hapụzie na-anọ na street n'obodo oyibo. But eze nwanyị Asọbali we have no power go to obodo oyibo bunata ego, but he doesn't have power to better your own state. Na-elu n'ọlụ. Now Nmirieweilookalakwu, let me tell you another disadvantage. Ma ọ bụ na etu ịbanye China kịta na ịlike ya na China, ka m gwa gị disadvantage ya ga-abụ na ọ bụ kịta na-elotate ka China ka Nigeria dị ka China, ifu na ọ ga-eme gị affect. Maka ọ ga-esi wee mee gị affect. All this teaching anyị na-eme na social media, ịnọkọta ịpụta isi na a na-egbu nwatakịrị gbawa ya ụmụ ya aka na one side kpọpụta mkpụrụ obi ya. You can't talk such a thing na social media. Ma ọ bụ na Nigeria dị ka China, ọ bụ na Nigeria dị ka China, Nmirieweilookalakwu, you cannot say on social media na o nwere deity nwere a na-akpọ eze nwanyị Asọbali nwere ike ime ndị mmadụ ka fa kpata ego. You can't say that. Ya eme ndị mmadụ ka fa jee obodo oyibo nwee ego. You can't say that. Ifuru kịta ebe the thing ga-abụ na ọ bụ na anyị nwee functionable society, ịmadati na iya enwe ọfịs nwee ebe ị na-arụ ọrụ.
Man, if you need a benefit, because now the system ada function properly. That is why onye ọbụla can come out on social media bido na-akọ garbage. Do you understand what I'm saying? When you enter China, you are believe be personal thing ka ọ bụ. Ụmụ fa niile dị under 18 years ada teach ihe gbasara religion. Or ife na-eme na China. If religious practices, onye ọbụla dị below 18 years ada teach you such thing na China. Go and do the inquiry. Osi Nmirieweilookalakwu nọ China kịta, China ga-adị ya mma. Mana ọ bụ kịta na-asị ka elotete ka China ahụ bụrụ Nigeria, ifu na Nmirieweilookalakwu ga-adị irrelevant. Because that is space afọ ọ na-enjoy because of the Nigerian government ada function properly to go country suppose this well function. Ọ kwụsị enjoy ya. Mgbe afọ ifu na Nmirieweilookalakwu nwere ike ọ bụ nọ na bank ka ọ ya na-arụ, o nwere ike ọ bụ nọ architect ka ọ ga-abụ, o nwere ike ọ bụrụ engineer ka ọ ga-abụ, o nwere ike ọ bụrụ train driver, o nwere ike ọ bụrụ pilot. Ifu na ọ ya na-akọ ife ọ na-akọ na social media. Mana because of the system anyị gasara agasa, that is why a lot of people ji hapụ ife ever supposedly na-eme na gbakpuzie into religion, into spiritual practices, into religious belief system. Really na-edufisi unu. Nya gosi anyị ofu onye nọ na China, onye a na-eme ka traditional practitioner nọ na China na-agba ndị China na fa eji obodo oyibo bunata ego. Na alusi pefa na iji nọ na alusi adịghị na China. Alusi dị na China. But ị nwere ike ịfụ mmadụ ebe ọ nọ na social media na-akọ ụdị ife a Nmirieweilookalakwu na-akụ bel na alusi na-ebunye ndị mmadụ moto, alusi na-eji obodo oyibo bunyatara ndị mmadụ ego, but that alusi have no power ime ka village afọ ọ nọ na ya ka ndị ọcha bịaba ebe ahụ bịa kpowe nshi ndị befa zabala anyị ezi anyị n'ọlụwala anyị ọrụ. Mana that alusi ga-eme gị nwa bụ onye Igbo eje obodo oyibo iru ebe afọ ị na-enodo ndị kara nka anya na-ekpo nsi nwa onye ọcha na-enyalụ ma cleaning na-alụ all manner of job. Some of our people ga-apụrụ sometime are stranded, they frustrated, obido tụba ọrụ maọbụ na obi were ọgwụ ọnọkata eke erie ya. Wake up. Ife na-ebu eke bụ n'ime ka ọ dị. Your destiny is in your hand. Design ya your future. Kịta na tata bụ telling you, ana m agwa gị ife niile a na-awepụta na-ekwu na social media out of experience. I'm telling you, ife a niile ifefa na-akọrọ gị na be anyị enwere problem ọ na-solve, but these people are just feeding from your ignorance. I'm telling you.